anya woto tekimego igbo niile jiburu igbo nnawo anya woto tekimego igbo anyị jiburu igbo ibe mere igbo na nke ka mmebe nnawo ejenje achiwa futa nejenje nnawo ejenje ajenje nnawo ejenje achiwa futa nejenje nnawo ejenje anya woto nnawo ejenje achiwa futa nejenje nnawo ejenje anya woto nnawo ejenje achiwa futa nejenje nnawo ejenje Antigua mi vende mali eme go kalema como na tamo tade boda nyodo ya delema Anade manda no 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 ko delu e baba delu No, there, Jano. I told me, guys. As I go, I wasn't your son. the one happens. And the Mukus, the one big house. As I walk on, my family have an air at a number. I joke, but I'm mamma with us. Oh, Go and do. don't negate me. Adam. Lion, I'm not married. Manabu no dear wise. I love your doing. I nearly was. I come. Obracanani. I got that time of one. What do you want to know? They are coaching out the covers. I want a mother to Talego Jibumpa. Oh, can I go? Can I go and I go, man? I will venture to la. Get it was. Obelan, I will need him was saying, come for Latan. Can go on. Tomorrow's Obelan, name Alice Boom, Mizul Nazi. But saying again, Anna can a lazy. Ungun, I'm looking at you. Nah, Maka. Why would me there? Never know. Oh, Massally. Patakana. On humbly and second wagon. Man, I get an hour, Unekan was here. He can't be no messy. He can't go on. Kind of no. Money, and dry him. Now, he's a dry him. Money for Kana. I never because it took labor. Canaba. And I don't care. Novia. I'm going to my women. I'm a bagger. It's a billing come border. Nine. Oh, yeah, come on. What do I tell Goyage and Moody Wagen? Monday, dear, actually, been there or go bear Malube. If I have nearly 20 money now. And give with you. I'll make a beer of Nucha. When it's come like a conucha, come on, my liver of Nucha, but an area of Nakoro and make a Amalono can make it by me. All of them believe about Nucha. Of who believe about Nucha. Then what? We want to live at the Miami. We want to live at the Miami, call them. Which one are the angel? Can I say no question? Ndiwa, you might be on so. Now, was maybe in a one because was maybe in a one. Oh, but I do a woman. I, you money, or man, you make one. You want to cut them log email, you want to cut them email, you want to cut them email. When I'm kind of wall, the guy. Yeah. Kaya hari korobani, I say nanya. Kosi mo,
bụ na a na-agbara aka eti azụ n'ọve nwa ogbenye ụbịam ọ na-alọrọ ndị osikapa bịa mala ọgụ ọgwa n'ego ibe dị n'ego oyọlị ka eji eme ya ndị ọga anyị ahụ atọgbọrọ ọkpụ cha nwa dịrọkwa nna ibe niile enwe ikwula amakakwanụ ndị ibe niile ikwuru ugbu a eziokwu maka ndokwe gị anya ndị enwevili ise a na-abụ n'anya ọkwa ndị ọga anyị nwe vavili ise a na-abụ n'anya wee jide abịa na ibe a na-emedo obodo live anya va ma ọma si na ya bịara m ihe ka m wee jide ejene bụ nwa m bụ Ugoyi ọnọkwa ntụ maka na ọ bụrụ na va bịara m ihe na maghị ejere bụ nwa m ebe ịkọ nwa m avụ na-emekwa n'ime maka na m amụrụ bụ onye elijukwe nke bụ avọ ọ bụrụ na va melie mkpụrụkwụrụ jeba ma olikwere ibe ọ na-ebuzi nye anyị na m zuru ka eme dị nwa kpọnyekwana mba akụ nne asọ na-asọ asọ ọ kwesịrị nọọ ezi nkaba n'isi nne ezi nkaba n'isi na matụzili gị ntụ mgbọ ibe ji ekwu ebu na otu okwu n'aka nọrọ n'ọnwa ike agwụkwana m ji eche une emeduru ibe ike agwọ m nne nwekwu ndidi obele oge ọ bụrụ ma ụzọ onwe va ya agatarịrị n'ọṅa ma ọ bụzi na va agatara anyị arịgavazi mbọsị ọzọ anyị achiete dikonu ọ kwesịrị nọọ ma ibe ị na-ekwudoro gị anya o dokwanụ m anya matụzili gị ntụ mgbọ dikonu adịrọ m mma chaa ọgọ gịnịzi kedu ibe mere nne mmadụ anwụrụ ibe melini bụ na unu emere ibe unu kwesịrị ime ọnya mere inuwe aghọtarakwana m ive ị na-ekwu okwu avanị ọgọ bịa malube na nuwe ọgọ bịa malube unu kwesịrị ime unu malụ ụma na-eketa mụ na nwa m bụ ise a na-aba n'anya jụ na ma ya egwuru nwa m onwe anya mana unu maalụ nọọ alụ maka na ọ bụrụ na emere ya mma abịara bụ nwa m nwaanyị ibe m ọgọ bụ chi onye diko wetu obi iwe ga-adị n'ọkụ ịnụwọ anyị na lua anyị gba nna anyị o nje gbasa iru gị nụwọ diko nkudebe na-eme ngwa ngwa nsogbu adịrọ na-emenye ngwa ngwa maka na obi adịrọ m maka nje ka nna abụ nwa m anya na m emere alụ wee kenye unu nwa ekwu n'ụdị ahụ diko o ịnụwọ mmemme ahụ dị nwa iji kpa o nwanne m wetu obi n'ife lụrụ alụ adịrọkwana ịnụwọ wetu obi na o nwere ife a na-abụrụ ka e eji mee o ka anyị gbalijebe n'ọdị anyị ọsịsọ o wetu obi anyị abụ ive ya eme o ba ve ya esere okwu o biko bịa ka anyị pụba kedu ife ị na-ekwu dị maka nwa bọyị ya akpụ ihe jọrọ ya akpụ ga-ekerọlerị onye chọrọ ihe anyanwụ ụtụtụ etibego igbo anyị ji bụrụ igbo ibe mere igbo ma nche ka m na-ebe ihe nwụrụ nya chọgakwa na ndị egwu kolikoli wee kechikelie ọ bụghị olu ka o jili mee ụbọ mgbanị egwe mbeke kedu obi mere nne ị na-amụlị kedu ibe m emezi na ịbụ nwanne m ni ọnyanị ya echikwe n'inye echi o dị egwu ọ dị egwu ọ bụrụ obele njekene ozi na akụ nne bịalisi anyị zie nna anyị ilokwela anya
elulu nyeni ọ natazi nzi enyi ma ịlụrụ a na ezie nna anyị ozi ahụ ike dị n'obi nwa gị ji ewe iwu mgbe akwakwazi aga ụta n'ihe gbasara alụmdi na nwunye. nwanne m nwa bụ ive bụkwa odudu bedolu na ngana isi ka itie nye kpum itikpo ngato isi ka ịra anya ara ọ dị egwu gbaghalị amarakwana m ka m eji m ovu nwa maka na ọ bụ na anyị ziri nna anyị nyabụzi nna anyị ewewe iwu ma isi a ka ezie nna anyị ozi ahụ ike dị n'obi ewewe iwu amasịkwana m ive mmemme amasị m ive mmemme ọ nwekwara n'ive nlụrụ nwanne ibe nchekwara n'ime ahụ bụ ebe ọ bụ na mụ na gị ka akụ na-ezili ozi ahụ anyị zie nna anyị ọ bụrụ so uche m rapịa ka m nwere aka m zie ozi ahụ ezine maka na ịma na izi ozi ahụ ibe na mgbara ga-eme maka na ntụkwasị obi na ike dị n'obi nwere n'ebe ị nọ ịbụra na nsogbu adị ịhụnanya niile ahụ ọ vụlụ gị ma ovi ịvụlụ ya mgbe abụ ọgba ya la adị n'anya akwụkwọ na-eche akwụ ya bụ ibe na-eme ka mkpali gị bụ ọ bụ na nna anyị kwunite okwu ahụ si akpa akwụ ya kwanalị ya amalụ nna anyị bụ o jebe nse ndị pan ọ na-ese isi a nna anyị kpa maka na anya ọkụ na-eche akwụ ya ịkwụghalị nna anyị ike dị n'obi nwa ga-agbanarị gị ịma na ọ gbanarị gị ovi ike dị n'obi nwa bụ nya ka anyị ji eko chukwu ajụ ikwutesikene nke mgbanarị enwe akwụ ya kwanalị nna anyị maka na ekwuchekwa n'okwu a ibe emebie ikwuchewe eje nwụrụ dị mgbe uche m ji wee kpalị ma ụdị na-ekwu ohu uche m agbara ọdị ya ibe ọ kalịkwalịnị daalụ mbaana ibe njikwa na-ekwu unu niile okwu n'ọnwa bụ na o nwere ibe dị mkpa anyị kwesịrị ime tekeli anyị na-emerọ ma ibe mere anyị jiri omie bụ na o nwere ụmụ ibe dị aṅa bụrụ anyị imie nna anyị nne dị bụ ebe avụnụ niile ekwu ekwesịrị ime ọgọ malụbe anyị ji eme ọgọ malụbe Ugoye. nna anyị ọ bụrụ sọ m ma nsị ka anyị rapụ diwe ọgọ malụbe ahụ ka anyị rapụ ya emechee ike dị n'obi eje emebe ọgọ malụbe mana ibe nchọ nkwu bụ na kpuchie ọnụ gị ị na-anụkwe ọ bụrụ na mmudo uru a na-akalị ụka ikpuchie ọnụ gị na-egbo ntị ife mere nne bụ na anyị azụchawo nwa anyị nwoke bụ Ikedị n'obi chọtakwuo olie nwunye ọ ya anụ ife gbasatazila ọgọ malibe bụ emeche ujile aka ya kwuvezi okwu ọṅa ahụ uche m kwe ka m kwuru mana ego ọkwa ịma na ọ bụ na emere ọgọ malibe ndị bụ ugo ya atụrụkwa n'ọkpa n'ọnwa omenala ka ọ bụ omenala ka ọ bụ ọ bụ abịa nwere ife ọ bụ ọ bụrụ na ugo ya achọ njebebe o jee bebe jebu nne na nna ya na ụmụnne ya o jeche ụgha mana nke ọgọ malibe enwe ekwetara nye nwata na ọnụ mechie a sị m ikpuchie ọnụ onwe ife na-eme n'isi ngwekwala ụbụlụ ka ọ bụ na-eme dị oge echeli digo welugodo onwe gị tinye na ndị be adịchie ọ bụla ya ọ ga-adịghị mma ị na-elokwa ilulo wee tinye ọnụ n'ife ị na-ekwu ị na-echekwa aka n'iche aka ọ bụla ya ọ ga-adịghị mma ma eme ya nwa ya ọkụzikọnetu okwu a n'ọdụrọ m nwa nne o nwere ife na-eme m n'isi ọ ga-enwekwa isi dị m mma maka njụkalị gị ọ bụrụ na gị bụla avụ ime onye ebu Ikedị n'obi buchie nye chi anya mmụọ ya ijekwu ụdị ife ikwula agada ijekwe
ka ị na-ajọ ọ bụrụ m bụla avọ ime nwa anwa ma ị ga-ekwu ịdị okwu nwa m kwulu mụ ka ị sala ọnụ iji eli ji na-eli ede wee na-ajụ ịdị ajụjụ nwa kedu ofe ụfọdụ ịsawa ọnụ wee gwa m na m amụtara nwa nwoke nwere ofe ọzọ ịchọ ịgwa m ịgwawo m na m enwere ike ịchị nwa nwoke achịtara ọkwa ma o buru okwu na olisa ka ọ dị n'aka o dị nọọ ife ikwuru ya o nwere ife ome ma ofu m ga-agwa ya bụ ifu ya maka ịdị nwe iji kwue elili afụnụnụ jikọ mụ na gị itibe ewu ya o nwere oke ezo nwa ya ụmụnyere anyị nna anyị na-anụrụ ife ọ na-ekwu onye na-eme unu ọ dị mma na ọ dịrọ njọ chee na ntị ka m gwa unu okwu onwe mkpọrọ unu n'ọnwa abụrụ ka unu bịa sibe ngọ maọbụ ka unu tụtalụ m ililo ibe nje eme tekeli ka m kpebili ibe nje eme n'ije enwe ibe avụ mkpebi kwuru bụ ụdị avụ ka ọ ji adị nna kedu ebe anyị bụ n'obi ka ebe ịchọsi ka eme ike dị n'obi ive mkpebili bụ na ọgọ malụbe Ugoye na anyị jiji imie n'isi nso onwe ka anyị emie o ji etekwuru aka n'isi nso onwe ka eji emie n'otu nọ nya ya ebu ụzọ ma ụzọ elutere ozi ọkpọghị ọkpọ si n'anya nwere oche o ọkpọghị kwangam ọkpọ si n'ọnya ya ebu ụzọ ma ụzọ elutere ozi ọkpọghị ndọkọ ọrụche ngam ọkpọghị akpasị n'ọnya ya ebu ụzọ ma ụzọ elutere ozi ọkpọghị Kedu? Ọ dị mma. Asị m ka m bịa kene gị. Kedu ihe nwere mere nke na beze kele m? Nne ọ dị na mma. Nne, ifuru ife mere m taa. Obi bụ m sọ aṅụrị. Ifuru ka isi wekwu ya, nna anyị wee kwete. Na ncha niile ya bịa be anyị, bịa mele ọgọ bịa malụ ụlọ. Ọ tọgbugo m. Nne, daalụ. Nsogbu adụrụ. Obi dị m ụtọ na ịghọtara nya bụ enyemaka. Nnekwu nne gbanikwara taa. Ife o metaa uli m ndị nne. Igigwe. Nwa ya mụsụ abụ. Ugoye. Okwu awụ avụ kwuru taa na ịghọtara ya. Nne, iwu kwubukwa n'eziokwu. Iwu kwuru eziokwu dị na ya. Mana aghọtara m ife tụle na omume abụ. Ha gbagwoji m anya. Kedu ife ọzọ ya bụ? Kedu ife ọzọ ya bụ na-abụrụ osimụ? Igigwe kpọrọ gị asị. Ọ chọrọ nji ya wee vụ gị. Ọkwa ifere anọ n'ezi eri ahụ. Taa na ịnwa kpotokpoto wee gbaa n'iru evi. O kwurozi ozuzo o wee nye ọnya bụ nsi o wee sive. Iwola anya gị vụ ya. Uche gị adị ya. Mana nne, obi bụ m sọ aṅụrị na eji m anya m na-abụ ovive niile mere taa. Gbam! Wee mmalụ ndị kwudoro m na ndị na-akwụrụ m. Gbagọ m ndị ilo m. Gbam! Mana nnekwu nne, ọ gbanikwala. Mana ọ bụrụkwa ka i buru mkpụrụ obi gị niile tụkwasị ya. Gbalị. Anwakwana ya nwa. Nkwụcha abụrụ ụjọ. Nkwụcha abụrụ ụjọ. Nkwụcha ka a na-eke. Uche bụ akpa. Onye na-agọnyali ya na-aga. Ọkwa ị maali nọọvụ ike dị n'obi na-arị nne. Ma ịvụla ive meta anyị nwa. Na ịga igwe kpaliri ya n'iru nya bụ nwa ya nwoke. Oli onye ọbụla ọnụ. Ndị ka abịa emen. Na-eti anya m na-abụ ibe eme nnekwu nwa. Ọ ya bụ. Kịta ka ị bịara. Ugoye. Kịta ka ị bịa. Ife na uche gị eluwa ana.
ịghọtawa ọkpa ahụ na-asị gị n'azụ ya ịzụ ya ị n'anya ịzụ ya ị n'anya malị ndị ewepụ na ndị eti ya mana achọrọ m ka a na-abụ anyị na-abụ maka aba amalị na nwere ebe anyị na-akpa kama ya anyị vaiwere anya kwuo okwu anyị na-elene na nke alụrụ alụ ịgba n'ịma ikwu n'ịma alịa ndị were owe akụkọ ịta anya nwoke tekirego igbo niile ji bụrụ igbo mmanwụ anya nwotutu etibego igbo anyị ji bụrụ igbo ibe mere igbo ma nche ka m na-ebe mmanwụ ejenje achịwafụta na-efe nje mmanwụ ejenje ajanje mmanwụ ejenje Adami beja matuma bia bia oyina mambala ijere anya ututu oyina mambala onkele visite de nulo oyina mambala ijere anya bana bezu no mambala bia nulo no olo ko ne luwe oyina mambala tutu zakulere kana tutu alu bebe nulo mani goboko oko lento ibena no se fa abemele mwero kebo alu si wali ngene de nulo no e kwanta mali abaina no mo abadu bia nulo no lolo ko ni lo kalu si wali oju gwa gwa za mo ya bia nulo mani ko mo na yi mwele mwe iba ma bala di ebu ko bagoto anya mututu ya luloko mawo jogo achiwa futa nefite mawo jende Thank you.